nke taa dịka mgburu ikpere na mbaraba oke apiri anụsị ka ihe ọmụ ga-ebido n'ụbọchị nke tata. Eji m aha nna anyị bụ Julius Nwafọ Okafọ na-asị ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma n'ụbọchị nke taa, ọ ga-adịrị unu na mma n'ụtụtụ n'ehihie n'abalị, ọ ga-adịrị unu na mma n'Eke Orie Afọ ụbọchị na-anọ ọnwa na-anọ, ọ ga-adịrị unu na mma, ọ ga-adịrị unu mma na 7 days of the week, ọ ga-adịrị unu mma n'ihe ọnụ na-eme, ihe unu na-enweta mgbe ndị single kịta ndị married unu ga-enweta n'aha Jizọs. Ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ihe unu ga-eji zụọ ụmụ agaghị akụ unu zụcha ụmụ ga-atụgharị zụọ unu. Mmepe ụzọ ọganihu, mmepe ụzọ ka ga-enweta n'aha Jizọs. Business open door breakthrough ka ga-enweta n'aha Jizọs. Onye ọjọọ ọnwụ na-asị n'isi unu na-awa aja isi yawa ka ọ ga-eji achụ ya n'aha Jizọs. N'ụbọchị nke taa bụ 31st of December 2025 maasị ọ ga-adịrị gị na mma. Na ihe ọrụ ị na-eme gị na di gị ọ ga-adịrị gị na mma. Unu ga-amụ nwoke, unu ga-amụ nwaanyị, unu mụcha ụmụ unu ga-azụ n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị.